That person. It pushed me in space. Put your hand well. I can fly here that condition. I don't know what's wrong with all of you. Yes.
To you now, I'm very busy. Not
wherever woman is. We pray new staff of office again. Governors of the we require the capacity to require the community to no one ever no one also métier require ce métier. Il y a des gens à Calaria, les postes, vous en demandez. Les membres au réseau, vous en demandez. Les membres au réseau, nos réseaux, vous en demandez. Les membres au réseau, des gens on a marié des gens. Regardez les gens tout. Et il y a Distinguished Senator Odimma for second term.
iche anyị nụrụ na onye eze anyị na-eri anyị asị ka anyị gaa n'ụbọchị taa ịnọnyere onye eze anyị n'ihi na ọdịna anyị ukwu ka ịbụ ndị Alfa nọ ebe a ndị Futo nọ ya ndị Nekede nọ ya ndị azụrere anyị sị na anyị ga-abịa n'ụbọchị taa ịnọnyere gị wee kwalite ọnọdụ nke a na-eme n'ụbọchị taa n'ihi na omenala ka ụmụ akwụkwọ jiri laghachi n'ebe akwụkwọ ha na-agụ ịkwalite omenala Igbo na mahadum anyị dị iche iche. Otu anyị nọ ihe awụ ndị ndu na-amụgosi ụmụ akwụkwọ otu esi eme omenala Igbo. Anyị si n'ụbọchị taa anyị ga-abịakwara nye gị dịka onye eze nke anyị ka anyị hụkwanị gị sorokwanị gị ṅụrịa n'ọnọdụ iri ji a n'ihi na anyị ma na ihe a bụ nke mbụ ya na anyị bịakwa n'ụbọchị taa na-ebere oke chi anyị na onye debere gị ndụ iwe mee nke ara na ọ ga-edebekwa gị ndụ n'oche eze ị bịakwa ara ọzọ na-abịa abịa n'imekwasị iri ji nke eze Oga, you go dey run o. No dey command me o. If I dey run, you dey work, I dey do my work o. Legal advisor, DK, hey, but they say, they start coming down, there's an award.
Because wherever you are, if you're kissing in the river, as a duel, would they go all over here? As the good luck is also here. Because here, Uchi original or overall imitation. After I have Dulo, now when you go to the Oshinayo, Legonayo, without Ochia. As he a man that is at home with the traditional dynamics of our people. Beautiful. As he here is support. Define the aesthetic value of our rich cultural heritage.
Secretary, Security Committee, Prime Minister, Kenya. Allah ya ja zamaninka, ranka ya jaje. Allah ya ja zamaninka. Oyisi, oyewe dudo. Chama. Oluzo. Use your leg, partner. Use your beauty to help people with the food. You smoke, come here. Now you give me the smoke mask. This man putting your head down. Your head down. Look at the phone, I was small. This way they do no good now. Okay.
Amin. Na yanka wannan doyan da sunan Allah subhanahu wa ta'ala. Amin. Ọba kábíyèsí. Celebrate ọdún village. Olúwa dípò sí ọ̀pọ̀lọpọ̀ rẹ̀ ní ìfẹ̀mí rẹ̀ gùn. Nínú ìrójú. Àṣẹ. Àṣẹ. Àwòrán burúkú kò ní ṣẹlẹ̀ nípa ìtàn. Àṣẹ. Àṣẹ. Ọdún village pẹ̀lú chairman of the